Opening na video man one negamonti if about the front runner na Anambra State coming this November, November 8th, November kana akwadime Anambra State governorship election. But I will up to about 16 or 17 candidates in different parties. Do you understand me? But to man put back about fanchani, I will a lot of them. I will my NNPP, I will LP. You understand me? I will BP. I will APP, I will APC, I will Apuga, I'm going up to Apuga, I will ADC, I will AAC, I will AA, I will call it A. Do you understand me? So I will call NRM, I will call PDP, I will SDP, I will YPP, the Conkem, Ozibondo na Wagaji na support the Kadega, Yafia, Chukuma Paul, Chukoka. I will call him ZLP. You understand me? Ngala Povacha Favani, but this is the front runner. You understand me? Nicolas Okachuku, Abu APC, and the only PDP, and Buruma allegedly normal gamery attack in na Abuja, Malomona, Aloya the Chagium allegedly, Yotago. But I heard the only issue. You understand? The my own God of Anambra State people challenge one bar for on Wakaji Apoga Walaga. Then when you PDP Afayabo Ezen for Jude. Then Kerafiabo Moare George Obulu Labour Party. Now the reason in Jamie Vida Keta now we have about the 4 front runner in Anambra State. I buy from Madame for politics. So Manangan was in the way the Fabeba attack if only in PDP, phone in Apuga, phone in APC, with Fazion and Labour Party. Yotago of Anano be fed none at the front. Ndozo Bulike, Pana week if a mananda nano ketapo. Ndị nọ na front nya ndị nọ n'anya anya egbe na-eghọtago. So ndị nwazi ka ọ dịle na o nwere ife nchọ ịkọwalụ ka ebe ahụ ijizi na emotion atụrụ ndị mmadụ vote and ana na onye ọbụla ego mgbe ịchọrọ ivote to that person. I like what you share this video. You understand me? And ọ bụ na aka na-enwe ihe voters card gba mbọ na ijere gbata voters card gị ịghọtago ife abụ ya power. Mmadụ discourages negotiate that na vote gather account ọ bụrụ eziokwu. Ọ bụrụ na vote gather account no chara nwa mgbafọ ama na hozuru ife anyị nọ na hozuru na-achọ ka ọ cover the whole villages na the whole community si nọ na Anambra State ịkọrọ asụ ụkọchukwu na-achakwa ọkụ even self a na-abacha ma mba kọcha ma ọnụ mana a na-agwa na vote gather account vote ko na account ife ilu na nna anyị ukwu chara nwa mgbafọ na ọ na-arụ ezigbo ọrụ anụ na ọ na-protect the life and properties of ndị Anambra State. It's up to you to vote today. If you know that no APC, man put ebe akita abụọ mana o nwere some party ya happen like this. Yotago mana ka anyị na-ekwu personality. Yotago if you know that no Kerafia bụ Ụkachukwu no game ọfụma vote where. Do you understand what I'm saying? If you know that no one in PDP, you know, there's a one for Jude vote where. If you know more than your Labour Party, you vote where. If you got an aya bono gabe to Lord Chichi or after 4 years, Obuli you won't govern or back, no, I by 8 years. Ọ bụ na 4 years ọ chịrị adịrọ mụ na gana abụ mma na alụ the next generation all of us agbakọkwa aka ọnụ vote way out anyị vote anyị protect our vote mmadụ edeceive na-asị gị na ndị INEC ni decide onye na-achị gị ọ bụrụ eziokwu akwa ifo governorship election ọ mụ na gana abụ ni decide ya fa nwere ike ndị INEC ọ bụrụ nwere ike decide ya nke Abuja mana akwa ifo nke afọ na-achị mụ na gana abụ na steeti anyị mụ na gana abụ ka ọ dị n'aka ivotu akpọkwana result onye anyị vote ọ bụ na ọ bụla ya
anyị amapụta steeti kwuo na ọ bụrụ onye a mgbe afụrụ the crowd of people nọ na steeti ka you feel that na a ga-anọrify that election megharịa ya. Do you understand me? Stop listening to these people who discourage gị atụzina vote. Your PVC is your power. Ọ bụrụ na ọ bụrụ ya power ama nna asị gị submit ya n'ebe nwanne ka a wee nọkaba unu data unu ma ihe nna anụgasị ya eme nke ayara eme nke ọzọ ma ndị na-alụ ụlọ asị na anọkọsigo dia PVC eme nke ọzọ onye emelọ nke a. Ọ bụrụ na data na-abụrụ ya power ama nna enye gị 5,000 ka ị wee binye aka. I'm just being honest with you. So in ihe akịta na the front runner. So inezi anya na ha na-anọ ọ bụzikwa na o nwere onye other person bụ ya candidate ifuru na ifiri na ya deliver tụnyere onye ahụ mana ihe ahụ the front runner here. Do you understand me? Inezi anya n'ezie eje binye aka gị kenekwe m ka emesịa.